N'omenala Igbo, ịma mmọnwụ maọbụ ịba mmọnwụ dịka obodo dị iche iche si akpụ ya bụ ibe ndị Igbo wepụta ibe a na-akpọ rite of passage. Ogo nwoke ya agawe wee baa n'ibe eji nwoke eme. Igbo wepụta na nwatakịrị ọbụla ruo arọ 14 ekwesịghị ịma mmọnwụ. Omenala Igbo debekwa na ọ dị mkpa na nwatakịrị ọbụla ruo arọ 14 ekwesịgo ka a lụọrọ ya agwụ, maka na mgbe ahụ ka ọ ya agawe ogo eji abụ ikolobịa, nke ndị bekee na-akpọ rite of passage. Ọ dị n'ụka dị iche iche, ndị Kristian na-eme, ndị Juu na-eme, ndị Alakụba na-eme, kama na ụka bịazi bịa mezie ndị Igbo a na-arafuzi omenala na-eme omenelu. Ọ dịzịa ka ọ n'ibe anyị na-eme adịrọ mma. Ebe na ndị ụka, tupu nwatakịrị abaa n'ogo ibe eji nwoke eme, ọ ya enwe ibe a na-akpọ ịnata oriri. Ibe ịnata oriri na-eme ahụ ka ọ wee marụ ibe niile dị na gbasara ibe ụka ahụ, ka ọ wee marụ ibe gbasara dọkịrị n'ụka. Disentịrị ndị Juu na-akpụ ya n'ọnụ ndị Juu bar mitzvah. Ibe ewe oge nwatakịrị ya elu wee gabezie wee bazie n'ikolobịa ibe eji nwoke eme. Omenala Igbo na-akpụ ya ịma mmọnwụ ma wee ba mmọnwụ, mana ụfọdụ ndị bịa wee eche na mmọnwụ ibe gbasara mmọnwụ wụ sọọsọ ibe ọjọọ and ijekpere arụsị. Ọ bụrụ eziokwu. Omenala Igbo debe different hierarchy nwoke ya anọ ọ nwoke ya agabe ka o wee zuo oke n'ibe eji nwoke eme. Tupu nwoke etonyite wee kpata ego wee sị na ọchị ichi echichi, ekwesịghị ịbụ na mgbe ọ pee mpe maọbụ mgbe ọ na-etonyite na amara ya mmọnwụ, bikos na ịgba mmọnwụ bụ ibe na-akwado ụmụ ikolobịa ụmụ nwoke ndị Igbo ịba adulthood, ịba n'ibe eji nwoke eme. Ụmụ ibe dị iche iche ịgba mmọnwụ na-akụziri ndị Igbo mee na anyị tụvu ọ dịzịa ka ụmụ ikolobịa anyị a na-akpazi agwa ọjọọ. Nke izizi bụ sikrisi, ibe nzuzo. Nwatakịrị ọwụna marụ mmọnwụ, nwatakịrị ọwụna abalụ mmọnwụ, anyị akụzirie the importance of sikrisi, ibe omimi dị na ibe nzuzo, maka na mmọnwụ bụ ibe mmụọ, ọ ibe nzuzo. Ibe ọ na-akwado nwatakịrị ahụ bụ na ọ baa n'ikolobịa na ọ wụrụ ibe niile ọ bụ ka ọ ya na-ekwu, maka na ịma mmọnwụ ya na-agwa gị na ebe mmọnwụ taa mmọnwụ akpọ gị ntụ n'isi, mana o nwere ibe anyị emeghị, mana ọ ya emeghị ibe ọzọ. O mee ụmụazị ka aghọta the importance of secrecy. The first ibe ndị Igbo ji wee mee ka a na-akụziri ụmụazị ibe wee ba mmọnwụ, maka na ịfụta from your immediate family, the next social cultural group ị ya aba mmọnwụ. Mee eji wee wefute ndị okenye ya na-aba ụmụazị mmọnwụ ka a wee na-akụziri ha ibe gbasara ito okolobịa. Nke abụọ, otu mmọnwụ na-akụziri ụmụazị Igbo bụ nnọrịta nwanne na nwanne, irikọ nwanne, nke ndị bekee na-akpọ socialization. Ụfọdụ n'ime anyị anaghị eje emume ụmụnne ha na-eme ma ọ bụ nzukọ ụmụnna ha, maka na ụka agwago ha na ha jee na aya egbu ha, na-eje na aya enye ha nsị. Nke a wụrụ eziokwu ewere maka ya na-agbalụ nwanne ha ọsọ. Mana ọ bụrụ na anyị weta ka na-ama mmọnwụ na-eme omenala mmọnwụ, ọ ya na-akụziri ụmụ ikolobịa mkpa ọ dị na ha na nwanne ha ya na-erite nwanne. Nke ịtọ, ibe omimi dị n'ịma mmọnwụ ma ọ ịba mmọnwụ bụ na a na-anabata ya na ntozu ikolobịa, maka na anaghị abụ odogwu abụ, a na-eme odogwu eme. Nwatakịrị ọwụ na-awụ si na ya bụ ikolobịa kwesịrị inwe ogo oyi elu o wee bụ ikolobịa. Ọnya mere na nwatakịrị baa afọ 14, o kwesịgo nwatakịrị nwoke ekwesịgo na aya amụ ya mmọnwụ, maka na afọ 14 a bụ oge kwesịrị na aya arụrụ nwatakịrị agwụ n'omenala Igbo. Mana kịtazi ụfọdụ na-awụzi ịrụ agwụ na ịma mmọnwụ ka iwe ọjọọ. Nke ịnọ, o ji wee dị mkpa na a na-esi na ya wee kụzielu ha maka mmekọ nwoke na nwaanyị, nke ndị bekee na-akpọ sex education. A na-esi na ya wee kụzielu ha na nwoke kwesịrị ijekwu nwanne kwasa nwanne ya iko. A na-aprepa ha na-akwado ha maka ikolobịa ha ya eto, na ka ha ya esi wee na-egbochi onwe ha ịdaba n'ọnwụnwa. Nke ise, a na-esi n'otu ịma mmọnwụ wee kụzielu ụmụazị na-abịa ikolobịa maka ntachi obi. Ọ bụrụ iwe ọwụ na nwoke fụ okolofu obi, ọ bụrụ iwe ọwụ na nwoke fụ ọgbaba anya obere akwa, ọ bụrụ iwe ọwụ na nwoke fụ obere akwa, maka na asị na nwere iwe anya wụ gbaa mme. A na-esite n'otu ịma mmọnwụ wee kụzielu ụmụazị ahụ ka ha ya esi wee dị ike. Ọnya mee a na-ama mmọnwụ, a na-apịa ụmụazị ahụ ịtarị na ọ bụrụ iwe ọwụ na nwoke fụ obere akwa. Isi na nke ikete maazụ
productivity, ịrụfụta iwe n'aka, aka ọrụ, ịdị ike ọrụ. Maka na a na-amụ ụmụazị mmọnwụ, o nwere ibe dị iche iche a na-agụrụ ha na-eweta. Ibe niile a na-agụrụ ya eweta, a na-akwa agụrụ ya ka ije zuo ori, a na-akwa agụrụ ya ka ije n'afọ mmadụ iwie, kama na a na-agụrụ ya na ihe arụ ọrụ dịka nwatakịrị, rụfụta ya wee weta ibe ahụ. Ibe dịka ji, abịa na omenala Igbo, mgbọsị a na-eji ama mmọnwụ bụ mgbọsị a na-eme ibe a na-akpọ iru ji ezi. Maka na abịa na omenala Igbo, akọsi ọrụ, mmadụ chi ije were iwe ubie, ọ naghị ewekọ iwe niile o nwere n'ubi. O nwere ndị ọ na-arafu n'ọnụ ubie, ka ndị agụụ na-agụ na ụmụazị nwere nne na nna wee welie wee lie. Dịka nwoke gwuchee ji, ọ ya arafu ji, ụfọdụ ji n'ubie. Ụfọdụ obodo na-akpụ ya ije kpa mkpa ji, ụfọdụ obodo na-akpụ ya ije gwu ji. Ọ site n'ịkpa mkpa ji ka ụmụazị torugo ịba na mmọnwụ ya esi wee je gwufute ji, jekwa akwụkwọ akara mmiri, jee rụọ ọrụ, rụfute ya wee were ya wee bịa. Ibe eji wee tinye otu ka ba malụ na o nwere ibe dị mfe nweta, na ife ọnwụ na ya enweta n'ụwa na ya agba okpu akara mmiri. Ibe a na ụfọdụ ibe dị iche iche bụ ibe ịgba mmọnwụ na-akụziri n'omenala Igbo, na-akụziri ụmụ ikolobịa. Kama na abịazi ọ dịka ụka abịazi ime enye, ọ dịka mmọnwụ awụ iwe ọjọọ. Mmọnwụ awụrụ iwe ọjọọ, kama na ọ ka onye si debe bie ka a ya esi wee rụ ya. Maka na a sị na onye kpọọ ọbịa mkpọkọrọ ọba, anya agbata obi ya were wee kpoo ntụ.